Ndewo ya ma na-ege m ntị. Kedu ka ị mere? Kedu ka ekesi anyanwụ? Kedu kwanụ ka mbazi si egwu ji? Eji m n'aka na ọ na-aga nke ọma, ma ọ bụrụ na ọ naghị aga nke ọma, nwee ndị nọ bụ nwa mgbe nta, ya bụ ihe dị ọkụ ga-ajụ oyi. Afa m bụ Omalicha ada Igbo. Ya bụrụ na nke a bụ mgbe ị na-esonyere m, daalụ maka isonyere m, daalụ ọfụma nnọọ maka isonyere m. Ọ bụrụkwa na ị na-esonye bụrụ m mbụ, daalụ nke ọma maka isonyere m. Ị nachitara azụ n'ihi na nke mbụ ikiri dị gị mma, mere iji nachite azụ ikiri nke Igbo. Ndị Igbo si na ụzọ dị mma aga ya nga na-abụ. Enwe n'iwe n'ụbọchị nke taata, ị nwere ike ị gaghị afọ iru m anya, mana enwere m ezigbote isiokwu m chọrọ ịkọwa taata, ya bụ ilu. Nke bụ eziokwu bụ na ama m na ilu abụghị mbụ ọtụtụ n'ime anyị na-anya, nwekwa ike ọ bụrụ mbụ ụfọdụ n'ime anyị na-anụ ihe bụ ilu. Abịa n'asụsụ Igbo, ndị Igbo bụ ilu ka ha ji achọ okwu ha mma. Ọ bụrụ ndị kọwara ilu, ha sị gị na ilu bụ mmanụ ndị Igbo ji eri okwu. O nweghị ka a ga-esi wee kwuchi okwu, onye bụ ezigbo nwafọ Igbo ga-esi wee kwụsị okwu, ọ ghara itinye opekata mpe otu ilu na ya bụ okwu. Ọ na-abụ nwere ilu ndị Igbo na-atụ si na achụcha aja ma afọ ya udene, ị mara na ihe mere be ndị mmụọ. Onye bụ nwafọ Igbo kwụsị okwu ma o tinyeghị ilu, ị mara na ya bụ okwu nwere ka o si wee dịcha. Ị nwekwara ike isi na ilu bụ ihe mmadụ ji ekwupụta ebumnuche ya, ebumnobi ya, ma ọ bụ okwu bere nkenke mmadụ jiri wee kọwaa ọtụtụ okwu. Ya bụ na kama onye ahụ ikwu ogologo okwu, o were ilu bee ya nkenke ka ya bụ okwu wee gaba aga n'ọnụ. Ilu abụghịkwa ihe dị mfe nghọta, mana ndị Igbo na-atụ ilu si, nwata atụọrọ ilu kọwara ya, ị mara na ego eji nute nne ya nara n'iyi. Ya bụ na abaghị m ebe a isi ma ego eji nụta nne gị ọ nara n'iyi. Ọmalịcha ada Igbo bịara ka ọ kọwara gị ihe bụ ilu nke ọma, kọwara gị etu ị ga-esi ghọta ilu, kọwakwara gị ilu ị kwesịrị ịtụ mgbe ị kwesịrị ịtụ ya bụ ilu. Ịghọtara? Nke bụ eziokwu bụ na ọ bụ ihe kpatara eji atụ ilu. Anaghị anọkọta atụ ilu. Ilu ọbụla atụrụ n'ụwa nwere ihe ọ na-egosipụta, ma ọ bụ ihe eji ya bụ ilu akọwa. Abịa na ihe gbasara ịkọwa ilu, ebe ahụ ka nsogbu dị, mana ebe ọ bụ na Ọmalịcha nọ, ị gaghịzi enwe nsogbu gbasara ịkọwa ilu. Ilu abụ ihe ị ga-anọkọta mee ya ọnụ gị tụọ na mgbe enweghị ihe kwesịrị ka ịtụ ọnya bụ ilu. Ilu ọbụla nwere mgbe ekwesịrị ị na-atụ ya. Mgbe ị tụrụ ilu oge ọ dabaghị, ị mara na ị ghọtabeghị nke ọma ihe bụ ịtụ ilu na ịkọwa ilu. Abịa n'ilu Igbo, ị nwere ike ịtụ ilu ọbụla, mana nkọwa ilu anwa ọ dabakwara n'ihe ị na-ekwu. Anaghị akọwa ilu na ị nụrụ ilu anwa. Ọtụtụ mgbe ilu anaghị akọwa onwe ya, maọbụ nkọwa ilu abụghị etu esiri etu ya ka esi akọwa ya bụ ilu. Amaghị m ka ị ghọtara ihe m na-ekwu. Ka m were kịta anụ ọmụmaatụ. Ọ bụrụ na a na-ekwu okwu gbasara mmadụ na mmadụ imekọ ihe ọnụ, ma ọ bụ ụmụnne iti ike aka mekọ ihe ọnụ, mgbe anwa onye dị etu a nwere ike ịtụ ilu dịka na akpa rie nwaada ọ naghị agba n'afa. Ihe ọ pụtara bụ na eti akpa wee mee ihe, ọ naghị ebute okwu. Ya bụ na o nweghị mgbe m ji si na etike aka ọnụ ree nwaada ọ naghị agba n'afa. Ọtụtụ mgbe ka ụfọdụ ga-asị gị na etinye aka ree nwaada, ịkọwa ya dịka esi tụọ ya, mana ifugo na nkọwa ya dị iche, na ọ bụ uche miri emi ka eji akọwa ilu. Ya bụ uche ka eji akọ ọkpa, uche ka ọkpa jikwa eto. Na-akọwa bụ na nkọwa ilu bụ uche ka eji akọwa ilu. Nkọwa ilu bụkwa site na nghọta ilu anwa ka esi akọwa ya, ọ bụghị site na ilu atụrụ. Na ọ bụ ịtụkwuru a na ichee ihe bụ ilu a, kedu ihe ilu a pụtara, tupu ịghọta ihe bụ ilu a wee nwee ike kọwanwuo na ilu ọ tụrụ na ebe ọ dabara. Ọtụtụ mgbe ka enwere ike a na-akọwa maka ihe dị aṅaa. Enwere ike a na-akọwa maka ijikọ aka ọnụ mee ihe, ma ọ bụ imekọ ihe ọnụ. Mmadụ atụọ ilu dịka awa anaghị agba ọsọ ife n'efu. Ọ bụrụ na ikirie ilu a na ihe a na-akọwasị na a na-ekwu okwu ijikọ aka ọnụ mee ihe, ma ọ bụ imekọ ihe ọnụ dịka otu
otu ezinụlọ, otu ụmụnne, mmadụ atụọ ilu dịka awa anaghị agbọsie ife n'efu. Ifu na ya bụ ilu enweghị ka o siri dabaa na ya bụ okwu a na-akọwa. Ya bụ na ị ga-ebu ụzọ wee gee ntị n'ụdịrị okwu a na-akọwa ma ọ bụ ihe a na-eme tupu gị onwe gị atọbata ilu ka ilu a nwee ike daba. Mgbe a na-ekwu okwu mmadụ na mmadụ ịbịakọ aka ọnụ wee mekọọ ihe ma ọ dị n'udo wee mekọọ ihe, ị nwere ike ịtụ ilu dịka na anyụka mamịrị ọnụ ọgba ụfụfụ. Mgbe ị tụrụ ilu dị etu a, ifuru na ọ dabara na ya bụ isiokwu unu na-akọwa. Ya bụ na ilu ọ bụghị na anụrụ m ilu ka m tụọ ya, o kwesịrị inwe nghọta n'ihe a na-ekwu ma ọ bụ ebe a na-aga ma ọ bụ ihe a na-akọwa tupu onye ọbụla emeghe ọnụ wee tụọ ilu, ka ọ ghara ịbụ iwee tụọ ilu ofeke, maka na ofeke amaghị oge ekere nke ụkwa. Anyekwa gị ọmụmaatụ ọzọ gosiri ihe gbasara ịtụ ilu na nkọwa ilu. Ka m were ọmụmaatụ kịta. Ọ bụrụ na a na-ekwu okwu otu onye na-eme ihe ọjọọ maọbụ ndị na-eme ihe ọjọọ maọbụ onye ọjọọ enwere n'obodo maọbụ n'ama maọbụ ebe dị iche iche, ọ bụrụ na a na-ekwu okwu na onye dị etu a na o mekata ihe n'ofu ụbọchị na ihe ọjọọ ọ na-eme ga-agba n'anwụ, maọbụ na ihe ọjọọ ọ na-eme na nkata ga-ekpudo ya, maọbụ na ihe ọjọọ ọ na-eme n'ofu ụbọchị na ndị mmadụ ga-amara, ị nwere ike ịtụ ilu dịka onye aghụghọ ghọkata nkata ekpudo ya. Ya bụ na mgbe ị siri na onye aghụghọ ghọkata nkata ekpudo ya, ị na-akọwa na onye ọjọọ mekata ofu ụbọchị ya bụ ihe ọjọọ ga-agba n'anwụ. Ama m ka ị ghọtara ihe m na-ekwu. Ilu, nkọwa ilu afịaghị ahụ, na ọ bụ na ị kwesịrị ịmara oge ị kwesịrị ịtụ ilu na ụdịrị ilu ị kwesịrị ịtụ, ka ị ghara ịbụ na ị na-atụ ilu na-anaghị adaba n'okwu a na-ekwu. Ọmụmaatụ ọzọ, ka were ya kịta na gị bụ nne na-adụ nwa gị ọdụ, nwa gị nwaanyị ọdụ. Ị nwere ike na-agwa ya zere ụmụ nwoke maọbụ ekwela ka imebie maọbụ ekwela ka ime ihe dị etu a. Mgbe ele ya anya, ọ bụrụ na ị na-adụ nwa gị nwaanyị anwụ ọdụ maọbụ nwa gị nwoke anwụ ọdụ, ọtụtụ mgbe ka ị nwere ike iwebata ilu dịka ọ bụrụ na ya bụ nwatakịrị anaghị anụ ihe ị na-ekwu maọbụ na ị na-ekwu ya o were ya fega n'azụ ya. Ọtụtụ mgbe ka ị nwere ike iwebata ilu dịka ọgbana na-ere ere si na ọ na-aha mmanụ. Ya bụ na nwatakịrị na-ejefe ụzọ ọ si na ọ ma ihe ọ na-eme. Ifugo na ilu dị etu a iwebetere ya. Ọ bụrụ na ị na-adụ nwatakịrị ọdụ, o nweghị mgbe ị ga-eji wee webata ilu dịka ukwu ji agụ mgbada bịara ya ọgụ. Ya bụ na ihe ị na-ekwu oge ahụ enweghị ka o siri dabaa na ya bụ ndụmọdụ ị na-enye nwa gị nwoke maọbụ nwa gị nwaanyị. Ya bụ na uche miri emi ka ị ga-eji wee tụkwuru wee chee ilu ọbụla ị ga-atụ mgbe ị kwesịrị ịtụ ya, ka ọ ya abụ oge ọbụla ị tụrụ ilu anwa ọ dabaa n'ihe gị bụ onye anwa na-ekwu, ka mmadụ ghara ịkparị gị maka na ị maghị atụ ilu. Ịghọtara? Ka m nyekwa gị ọmụmaatụ ọzọ ka m nwee ike mechie ọmụmaatụ wee banye n'ọzọ. Abịa o nwere ilu ndị Igbo na-atụ asị gị agaghị m eji na ọyị m nwaanyị amaka mma wee ghọọ ube doro n'iyi. Mgbe ilu dị etu anụwa bịara, ọtụtụ mgbe ka mmadụ nwere ike ịkọwa ya si na ọ gaghị eji maka na ọyị ya nwaanyị mara mma wee gaghọta ube edoro n'iyi kama ka o gotere ya ube n'ahịa. Ifu na onye dị etu a kọwara ilu dịka esi tụọ ilu. Ọtụtụ mgbe ị gaghị akọwa ilu dịka esiri tụọ ilu. Ị ga-akọwa ilu site na nghọta na echiche miri emi ị nwere n'ebe ilu anwa dị. Ilu dị etu a mmadụ tụrụ sị agaghị m eji maka na ọyị m nwaanyị amaka mma wee gharịa ube edoro n'iyi. Mgbe ihe dị etu a dị, ihe ị kwesịrị ịkọwa n'ilu ahụ abụghị kamakwa m ga-arị ube edoro n'iyi ka enyi m nwaanyị racha ube ka m gaa n'afịa gotere ya ube. Mba, nkọwa ilu dị etu a ị nwere ike isi agaghị m eji na ihe a mara mma wee tinye onwe m na nsogbu. Ịghọtara? Ị gaghị eji na ihe a gụgbuo m wee tinye onwe m na nsogbu, ma agaghị m eji na ihe a na m chọrọ ihe a wee tinye onwe m ebe ma ekwesịghị ịnọ. Ya bụ na nghọta ya abụchaghị ka esi tụ ilu anwa. Ịghọtakwara nke ọma. Dịka m kọgoro ka esi atụ ilu nakwazi nkọwa ilu, ka m kpọpụtara gị ụfọdụ ilu enwere ma nkọwa ya kwa. Nke mbụ bụ ejide ibe ji n'aka asa agụụ okwu. Nkọwa ya wee bụrụ ọ bụ onye nwe ihe ọ ga-eji mee ihe o wee chetawa ihe ọ ga-eme. Ọ bụ onye ka nkọwa ya etu a, ọ bụ onye nwere ego
na-echeta ihe eji ego eme. Ọ bụghị inweghị ego ịchọgbu na enu maọbụ n'ala maọbụ ana ị ga-egote, mana ị nwerọdị ego eji egote. Ya bụ na ọ bụ onye ji ibe ji n'aka na-asazi agụụ okwu. Akpa akpa gbuo nwaada ọ naghị agba n'afa. Ya bụ na ihe atụrụ alo wee mee anaghị ebutecha okwu. Anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ. Ejikọ aka ọnụ mee ihe ọ daa ụda. Ya bụ ihe ọbụla ejikọrọ aka ọnụ mee ga-enwe isi ma daa ụda. Ile ọzọ wee bụkwara iri anaghị eme nwa agbọghọ. Ọ dị ime enyi ọ dị mma ọnụnụ. Ya bụ na nkọwa ya wee bụrụ mmadụ dị ndụ Chineke kere nweriri ebe e ga-esi wee wata ya. Ọ ma ya eme nka, ọ ga-amarịrị ka e ga-esi mee nka. Ya bụ na onweghị onye dị ndụ n'ụwa ị ga-asị na onweghị ebe e ga-esiri wee watanwu onye dị etu a. Ọ bụ ire ọma ka ejuna ji aga n'ogwu. Ọ bụ ezigbo omume ka mmadụ ji agafe ihe isi ike. Nwata akwụ n'azụ amaghị na ije dị ụfụ. Onye a na-emere ihe amaghị na ihe siri ike inweta, maọbụ onye a na-enye onyinye amaghị na nweta fịara arụ. Ya bụ nwata akwụ n'azụ amaghị na ije dị ụfụ. Achaba ma ahụghị abụghị maka akpa nwa dibịa. Ihe anaghị akọ ebe o kwesịrị ịdị. Ịghọta mmiri dọọ n'eju dọrọ nwa nkịta. Onye hapụ ihe ọ ga-arụ emechakwa ọ ga-abịa rụọ ya. Ngwere adịghị mma ịkọ ibe ya akpụ ọnụ. Ya bụ na onye jọrọ njọ ekwesịghị na-akọ onye ọzọ jọrọ njọ ọnụ na ọ maghị mma. Ịghọta awa anaghị agba ọsọ efie n'efu. Ihe anaghị eme na nkịtị. Ụkwụ ji agụ mgbada bịara ya ọgụ. Anapụ dike ihe o ji eke ike, ụmụazị achinye ya n'aka, maọbụ ụmụazị ewere ya mere ihe ịkpa ọchị. Ọ bụ na ụfọdụ ilu ndị a bụ ihe m toro ma kọwara gị ya. Ka m tụziere gị ilu ụfọdụ nke m agaghị akọwa. Ya bụrụ na ịma nkọwa ya, detoro m ya n'ebe ihe edemede dị. Ịghọta onwekwanụ nke ịghọtahụ ime ka m mara. Ka m tọrọ gị ụfọdụ ilu ị nwere ike iji wee na-eme okwu ọbụla dị ebe ọbụla ị nọ, ka iji gosi na onye dị etu a bụ nwafọ Igbo. Ntọrọ gị ụfọdụ, ịgba mbọ chọtakwa ụfọdụ ọzọ ị ga-ama, ka ọ ya bụ nwafọ Igbo ọbụla ama ama na-ekwu okwu ị nwee ike na-atụpụ ilu ka ndị mmadụ mere na n'ezie na abụ m ezigbo nwafọ Igbo ama ama tozuru etozu. Onye ọ na-eme omume na-ebe obube. Egbuo n'iwe enye n'ọnụma. Aka ụtọ ogbenye aka ọkpọ. Nwata afọ n'azụ amaghị na ije dị ụfụ. Nkiri ka a na-ekiri ododo ejighị ododo eni ozu. Isi kote ebu ọgba ya. Ịchọba ọchị nkịta n'ihe ji dị ọkụ. Agwọ na ihe o loro atọgbọla. Akụ fecha ọdara awọ. Ughere abụrụ agụụ ọ bụrụ ọrịa. Anaghị ere ọkụkọ ukwu jiri n'ụlọ. Ukwu ji agụ mgbada bịara ya ọgụ. Onye isi nkwacha anaghị anụ ọgụ okwute. Nwaanyị amaghị uru di bịara gaye na ọ ghọrọ ajadu. Egbu anụ nwaanyị eso ya ata. Nnu na ose agwụ n'ụlọ. Anụta nwaanyị ọfụ ọzọ amachiri echi. Apịtị amaghị onye ọbịa. Ofe ka amaghị oge ekere nke ụkwa. Onye aghụghọ nwụọ, onye aghụghọ enie ya. Onye ji enyi ekwe ọnya, gịnị ka ọ chọrọ ịmata? Ọ bụ oke nọ n'ụlọ gwara nke nọ n'ama na azụ dị na ngịga. Ụdara bụ nke enwe, anụ ndị ọzọ bịara nche. Ọkụkọ anaghị echefu onye kwụrụ ya ọdụ n'udu mmiri. Onye mụ na ya na-achụ nta tụgharịrị wee sị na ụkwụ m dị ka anụ. Anaghị asị onye bụ ozu nata nnọọ kama na arụ eme. Onye tụọ ilu nna ya tụrụ, nyakwụkwa ụgwọ nna ya ji. Agụụ na-egbu ewu adị n'igwe enye nri. Eze nchifọgodo ofu ọ ga na-egwu achara. Ọ bụ sọsọ onye duru ji na-egwute ebe. Di na nwunye richie dachie ụzọ, ndị bụ ọnụ akara ha mma. Nwata kpata akụ, okenye ejegbuo onwe ya n'ozi. Ejikwala ihe nwamkpi mere wee zọjie nwa agbọghọ ewu okwu. Ọ ya sịrị bịa buo ozu, ọ sị na ya ebubeghị mbụ, ọ ga-eji onye dị ndụ were mụọ. Nwata jide mma jide ọkụ, ọkụ ere ya mma egbuo ya.
Ọkụkọ nwa ogbenye bụ efi ya, onye chaa ka o si, ya fụkwa ka o si. Ejighị ugogbe enyo ihe a gbara n'aka. Onye buru chi ya ụzọ, ọ gbagbuo onwe ya n'ọsọ. Anaghị asụ ozu na akwa adịghị. Ya bụ na ọ gwụla ka ọ ha m n'ọnụ n'ihe gbasara ịtụ ilu. Enwegasịrị ọtụtụ ilu dịgasị iche iche, mana aga m agbado okwu ebe a ka m nwee ike banye n'ọzọ. Abịa n'ihe gbasara ilu dịka m si kọwara gị, enwekwara ọzọ a na-akpọ asị n'ilu. Asị n'ilu dịkwa ọnọdụ ka bụ ilu, mana ihe dị iche ya na ilu bụ na asị n'ilu bụ nke mmadụ sịrị, sịrị dị na ya, nke ma gosiri na ọ bụchaghị ilu, na ọ bụ asị n'ilu. Ọmụmaatụ asị n'ilu: onye ara sịrị na ihe na-ewute ya abụghị na ọ na-ayị ara, kama na ọ bụ ekwurekwu na njenje dị na ya. Ngwere sịrị na o si n'elu ukwu osisi daa, etoghị ya oto onwe ya. Nkịta sịrị kama ịnọ nkịtị, ọ rachaba mkpụrụ amụ ya. Ya bụ na asị n'ilu bịa nwee ndịiche dị n'etiti ya na ilu, n'ihi na abịa na asị n'ilu, enwere onye na-asị, ịghọtara, enwere onye sịrị. Ya bụ ndịiche anwa dị bụ sịrị anwa dị n'etiti ya. Ilu enweghị onye sịrịnụ, mana asị n'ilu nwere onye asịrị kwuru ya nụ. Ka nye gị ọmụmaatụ asị n'ilu ụfọdụ. Ijiji sịrị na ọ gaghị eji maka na ọnwụ ike na-egbu ụmụnna ya wee ghara ibe n'ọnya. Oke siri ibi ya awa n'anya, ma ọ bụrụ ma na orihu ka ihe o ji eze atapụ. Ịghọta. Igbo siri na ọ bụrụ ma mmiri na ọ dị mma iji wee mere ụtarị, kama na afụ ya ebe esi jide ya aka. Ifugo na enwere ndịiche dị na ilu na asị n'ilu. Ịghọtara, ịghọtakwara. Enwekwara ọzọ dị ka ibe ya, nke a na-akpọ ụkabuilu. Ụkabuilu bụ nke akụkọ akọrọ ya dịka akụkọ, ya ka eji nwee ụka bụ ilu. Akọrọ nke anwa dịka akụkọ, kọtụ ya obere akụkọ na ya tupu i wee nghọta kwesịrị ịdị n'ime ya. Nghọta ya bụ ilu anwa ma ọ bụ ihe eji maka ya atụ ilu anwa dịkwa n'ime ilu anwa, mana akọrọ ya bụ ilu nke anwa akọ dịka akụkọ. Ka m nye gị ọmụmaatụ. Icheọkụ, ya bụ parrot, gakwuru dibịa afa ka ọ gbara ya afa ka ọ mara ihe mere ọnwụ ji egbu onwe ya. Icheọkụ wee gakwuru dibịa afa. Dịka dibịa afa gbara ya afa, ya bụ afa o wee tụọ mkpụrụ afa ya n'anị. Afa anwa wee tụọ Icheọkụ n'ọnụ. Dibịa afa wee sị ya na ihe na-eme gị dị gị nso. Ọ sị ka ọ gbaa ya ọzọ. Ọ gbakwa afa nke abụọ, ya bụ mkpụrụ afa tupu Icheọkụ n'ọnụ. O wee gbazuo ya nke ịtọ, ya bụ mkpụrụ afa wee tupu Icheọkụ n'ọnụ nke ịtọ. Icheọkụ wee gwa ya sị ya agwụghị ihe ọ ga-ewe. Ọ bụrụ mmadụ ka ọ ga-eri, na ọ ga-eweta mmadụ mmaji kwuru mmaji. Ihe na-eme na ọ ya abụọ mụọ nwa, ya bụ ọnwụ egbuo onwe ya. Oge anwa ka dibịa afa gwara Icheọkụ wee sị ya na ihe na-eme gị si gị n'ọnụ, ya bụ na ọnwụ na-egbu ụmụ gị bụ n'ọnụ gị ka o si. Ịghọtago na ụkabuilu bụ akụkọ akọrọ akọ. Mgbe a kọrọzi ya, o wee nwee nghọta ya dịkwa n'ime ya. Ya bụ ụkabuilu a, nghọta ma ọ bụ nkọwa ilu a dịkwa n'ime ya, mana akọrọ ya dịka akụkọ. Ịghọta. Ọmụmaatụ ọzọ ị nwere ike ịkọwa ụkabuilu bụ na agwọ si n'elu wee daa n'akụkụ onye ngwụrọ. Onye ngwụrọ si agwọ ya biko gamie agami, ma ọ bụrụ ma ọnọdụ nke ọ dara na ya bụ onye ngwụrọ ewerugo ya. Ọ bụ na nkọwa ya bụ onye ọbụla nsogbu dakwasịrị ekwesịghị ka ọ gbawa ọsọ, n'ihi na ọsị abụ ya ga-egbo mkpa gị. Nọ ikwesịrị chọọ ụzọ ị ga-esi wee mee ka ya bụ nsogbu ị nọ na ya, ka isi na ya wee pụta. Abụla ọgwụla ka ọ ga m n'ọnụ. Ama m n'ihe onyonyo ya ebuka, mana ọ dị mkpa ka anyị ghọta ihe bụ ilu ọfụma, kọwaa ya nke ọma, ma mee ya ụzọ ọ ga-esi wee nwee nghọta zuru oke nke ọma. Ya bụrụ onwe ebe ị na-enwe nghọtahie maọbụ mgbagwoju anya gbasara ilu nkọwara maọbụ ilu m toro, gbaa mbọ ka izitere m ozi n'ibe akwụkwọ Facebook, WhatsApp, Instagram nakwazi ebe ndị ọzọ dị iche iche, na ị ga-agba mbọ
wee fụ na aga m agba mbọ fụ na nkọwara ya nke ọma iji wee mee ka ịghọta nke ukwuu ihe bụ ilu, nkọwa ilu nakwazi ihe niile ị kwesịrị ịma banyere ịtụ ilu, maọbụ ihe niile ị kwesịrị ịma banyere asị n'ilu, maọbụkwa ihe niile ị kwesịrị ịma banyere ụkabuilu. Ndewo, gbaa mbọ sonyerukwa m n'ime ọkwa Facebook, Instagram, Twitter na Omalicha. Aga m agba mbọ ka m zaa gị ajụjụ ọbụla ị jụrụ m oge ọbụla ị jụrụ m ya. Echefukwala ka izisa ozi anụ a mana Facebook gị mana Instagram ka ndị mmadụ mara na enwere awara na-akwalite asụsụ, omenala na ndụ ndị Igbo oge ọbụla. Ndewo, ka emesịa. Afa m ka bụkwa Omalicha Ada Igbo.